what their their own. agenda is. So anybody who wants to ask any other question, you don't turn enemy. That's why I was arrested. Yeah. I was blackmailed. One other lawyer won't talk. They use this lover. Boom. And now this lover, they push everything. There are a lot of blogs that was also used. Yeah. If I tell you what you did, I go post them and don't get anything. So I say all the everything you saw on the media then was a lie. You know why all these things happening? Everything that they try cover. You get one thing where they try cover. Somebody in this group, two persons in this group, know what it buy more bad because of the interest. All of them in this group, not be all of them for here be part of this team. Some of them was genuinely, actually, they were genuinely brainwashed by some of them in this group. Do you understand? Main people, they like Dre, DMW now. This David Diallo, he knows because every video you see online, I Dre put on. But anyways, we'll continue. We just the start. Peace and love, don't play. You play, don't learn, and you will learn the hard way. Don't play. So we are live and the quality is good. Okay. Abeg send me the title for today's show. Okay. Elube. Testing the mic 1 2. Testing the mic 1 2. Testing the mic.
460 subscribers. Extra light. We'll book them. I will make sure I remove Volume. Igbo nwere mma. Use the time it takes to play this ad to apply sun protection with 0% white residue. Prevent damage from the sun. Partial labor, I definitely wouldn't have moved in. Maybe it's time to focus on getting a man of your own. She was clearly moved on. Maybe you should too. That's the thing. I don't know anyone remotely interested. And I don't want to mix business with pleasure. Have you What's this thing going? Who watching is this? Why'd you shake my legs? Thank you. I no longer use that browser. I was using Okay, the one you discovered before this one. that one that was giving high quality, but it's It's not. this dragon, Yeah, yes. it's not moving fine now.
Using as we're entering the. I swear. Oh. Hi guys, how are you today? So basically, and hi. You know what I remembered? I can't stream the same content on YouTube. Strike. Okay. John,
Yes, so elutego m na Volt 104.3 FM na-asị gị daalụ ka isi wee nọnyelụ m, daalụ ka isi wee gesie egwu a niile nnọọ. O wee bụrụ nnọọ egwu dubara anyị nnọọ straight to ife anyị na-eme. Ịghọtago, ọ ga-eduba anyị straight to ife anyị na-eme because egwu a ị ga-eye ntị ọfụma ifu na o nwee a lot of message, o nwee a lot of things o kwesịrị igosi anyị, ọ ife ọ ga-abụ ọ bụ na anyị na-ege the lyrics ị na-aghọta ị na-ege ị na-eme gịnị ị na-aghọta, ikwesị ị na-ege akụkọ, ikwesị ị na-ege lyrics egwu. Ana m ekwu ya oge niile mgbe niile sị gị na egwu na-pass a lot of messages mana ọ ga-enwe setụzi down, calm down, gee ya ghọtakwa ya etu esi wee dị ya because nghọta anyị na-adị iche iche. Anyị nwere ike ịghọtafe egwu ọ bụrụ na anyị ejighọ uche wee gee ya bụ egwu. Anyị anachetagozi na Volt 104.3 FM oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Otu a ka o si adị every Monday to Friday na ọkụkọ na alụfọ gị na ntị Chinazụ anyị nọrọ ebe a anyị wee nya anya bụ ụgbọ nyapụta ya ife. Cheta na anyị nọ na live na Volt Odenigbo, Volt Odenigbo. Ije na your Facebook, rather ije na your YouTube channel, ị taịpụọ Volt Odenigbo, ọ ga-ebubata gị n'ime ebe anyị nọ, n'ime ebe anyị nọ dịka otu o si adị gị na-afọ ntị Chinazụ direct. I engage ọ bụ na kọl ekwere gị ọzịza ịmago na ị na-akpọ epikiri ọ na ọ dị aga maka netwọk ọ na mebi na ndị mmadụ nọ na line too much, jee na your gịnị, jee na your YouTube, drop all your comment section, comment your comments on the section. Ịghọtago, anyị ga-eme gịnị, m ga-agụpụta ya na studio. Just otu ọbụla o si na dị, just cheta that na I know live and also your opinion, your thoughts, your suggestions dey welcome na the comment section. Alright, anachetago m azụ anagwa m unu si na ọ ga-adịkwa ọkpọkpọ tata because ife na-emezi mụọ na onwe m adịgokwu confused. Anyị ka nọ na July but ana m afụ a lot of things. Anyị mepe social media ị na-anụ this or that, ị ka na-ewere okwu ka ịkpachapụ pụọ be gị enu this or that. Yesterday anọ m somewhere na one of the network providers office, so the lady nọ na-akụ sị m ha mụ biko mụ nyegodi ya pen, sị ya nne m na m eji ọkwa pen na ife niile m bịara ime ebe a na onwere ihe gbasara mụ na pen. So wee sị m oke na ajọs narị akpa tinye ya na-agwa gị by around 10:30 to 11 in the morning, 10:30 11 in the morning. Na ajọs nọ narị ya na ọ jọs si na bank pụta bịawazie ebe a na o ji blọk godo ATM kaadị ya ọs nọ transfer nke ọ blọkụrụ ablọk mana o si bank wee bịaba. Wee sị today ọ sị m nkịta nọ na ome ihe ọ na-agwa m nkịta bụ just na ọrụ ka o si mara na ọrụ night na ọrụ ka o si na-apụta narị akpa. Ee, nwanne nya mmadụ onye nwekwa nya one of the people celebrate this July na-asị na nna akpị ya na phone ka mmalụ sendịara ya meseji na WhatsApp, kpọọ ya akpọ opikiri ọgarọ meseji edeliver ọkịkọ sị na ezuru oshi na bia. Yesterday mfụkwa vidio dị anya a young lady emere gịnị ebechalụ private part ya or some of the private parts wee mee gịnị ọ ritual na ife ọzọ. Ọ bụ na organ ka ele ihe afụnụ ka awara ya afọ, ọ bụrụ kidney bụrụ liver ha chi ele, mana nke a bụ some private part ya eme gịnị awara ya. The funny thing now bụ that na ndị welu ya bụ ife, onye mee ya bụ ife na amụ ya ama, ya bụ problem. Ama onye mee the thing and it's a good thing because ndị a na-ayakarịzi mmadụ ka a na-aya ma agwọchaa ndị egwuru egwu asị gị mmadụ ka a na-aya. Gwa m ife melụ nwaanyị ga-eji trọst ọ gị bịa be gị. The best thing ị ga-eme bụ gịnị? Igbu ya. How? Ya egbu were ya mee ritual and kọpụ onye nke ejugo agwago m nso unu na-eme ife ọjọọ one day ị ga-eme nke ị ga-eme ịma nna free, ị ga-eme nke ị ga-eme ịma nna free. Ya ha ma onye ga-akpọ gị ajụ iru dadị, onye gịnị ya na-emekọ ihe mara ụdị mmadụ ọ bụ.
so anyị kwesịrị ịdị careful, anyị kwesịrị ịdị careful because ife ọ na anyị na-eme ebe a ọ ka o wee dị mma, ihe ọ na anyị na-eme ọ ka o wee dị mma, anyị kwesịrị ịdị extremely careful with this life. Now ị na-eje ijezu mmadụ oshi, what if na ị na-ejezi izu oshi ahụ aka kpalị gị, ka ị ga-akọ ọlụchi gị na nkịta obi adịrọ ndị mmadụ mma. Na the part of the world ebe anyị na-adị ezelu jungle justice ezelu, ebe a bụrụ western world onye ọbụla na-atụ ụjọ the law ife mmadụ ga-eme. Jungle justice ozugbo sosei nke ga-abagokwe n'akụkọ, sosei nke ga-abago n'akụkọ nwere ọ gbasara ọ dị fa sef. And ihe na-ewute m like I always say bụ gịnị, the innocent people a na-egbu, because some of these people jungle justice a claim go much more life of innocent people. Onye a bụrụ gịnị, ajọchi, being at the right place at the wrong time, or even the wrong place at the wrong time, because inekwa anya ị gafe na inwekwa any business with that area. But ịmagonu na ọnwụ na-eku mmadụ like this, ọ na-adị nnọọ ka ijiji ntị chiri ya. Anyị ga-adị very careful, right? Especially kịta oge na-ezuzu oshi, before mgbe agụụ bido na the time of Buhari, anyị a na-ezu gịnị, idowe ite nri gị ofu hey, that period nwere akụkọ m anọrọ, ọ na-awa na-akọ the thing, ọ dị m strange na ntị because mụ adị a witness ya nghọta a na-akị adị for the real. Nwere ike ịnọrọ like this, ọ bụrụ na eburu ite nri gị na ụmụaka ga-eri akpakagodo ọkpaka windo ma ọ gada pụta n'ụlọ, ị na-awọnda agụụ. So imagine ka ọ dị mgbe ahụ the nkịtas raise ya to power 3, ọ ihe ọ bụ now. So the possibility of gị nwe na onwe gị idobe ihe n'ụlọ ofuo dị high. The possibility of idobe ihe n'ụlọ ofuo dị high. The possibility of gị nwe na-aga n'ụzọ ihe efunarịkwu gị dị high. Oh, ana m ekwuzi ama m aka akpata mụnwa ba ntichi n'azụ echezọkwuona m kesi m ebe m bụ kesi ndị ọzọ wee ama m aka akpa taa. I'm telling you. So imaginezie na ntinyere ego na akpa m, n'azụ akpa ka m baa na one of these eatery ebe a na-ele nri goro nri, tazie chọbazie ego achọ, and ego nọ na 1000, ọ bụrụ kama na lọk m nwe bụ na ego nchọ ijigo ihe dị m n'aka, nke dị n'akpa nke ndị wee ya run miscellaneous for the day. Otu aka nsi wee chọba ego achọ. So anyị ga-adị careful. Mụ and today I was careless. Yes, mụ na onwe m adị m very careless today. Onye mere ego easily adị apụ m n'aka. Ọ bụla m ji ego ahụ n'aka ọma mfu, ọkwa na ebukwa m akpa o, mana ịmago ka ụdị ihe asị adị, obi gị ga na-asị gị mee this thing. Ọ ya ka m ji ekwu, listen to your mind, listen to your instinct. Obi m si m tinye ego a n'akpa nsị mbakwa n'azụ akpa m na onye ite ya anọkọta m nnọkọta ntie hey, ọ dịrị izi. Obodo siri ike, si ya dị careful with nke inwe, because the truth is that na onye mara edowe ihe fia o ya eme gịnị were ya hazieli gozie gị nwa na onwe gị ama mfu dị anya sef ebe ọ nọ ka ndụ. So anyị ga-adị careful ife ọbụla anyị na-eme ka anyị mee gịnị, ife ọbụla anyị na-eme ka anyị dị extremely careful all the time, ka anyị dị extremely careful, ka anyị dị extremely careful. So right now ebe ọ bụ na ya notice go that na a na-ezuzi oshi, idowe ego ofuo,
ijide akpa ofuo, idobekwuo mmadụ ofuo. So anyị ga-adị extremely careful with ife anyị na-eme. Anyị ga-adị extremely careful. Ababe mba month ọ dị like this, abazie mba month emezie gịnị? Ana m egekwa abazie mba month ka ihe ga-emezi anyị agbawazielu fa ọsọ ka onye ọbụla akwụsị ị na-aga na road because anyị ga na-apụ ndị na-eje ije abalị ya na-eje, ndị bụ na ha lụ night pụtakwa n'ụtụ ha ya na-eje, ha ya na-anata. Ndị bụ nọọ n'abalị ka fa ji aga ọrụ ha ya eje n'ọrụ and enwerekwa mgbe edobere oshi o nwere particular time for oshi because ifu gị onye nke jere eje n'ụlọ si ọrụ abata n'ụtụtụ aka ma egini a na-alị akpa, onye nke nọkwu na biya abịa zụkọlụ fon ma nke ya ma nke nwunye ya. Mụnwa na onwe m jekwala ijego nni o day time nke abụrụ abalị amakwu m aka akpa. So what is going on? Ka ife na-emezi maka na mụnwa na onwe m aghọtarọ kedu ife na-emezi no because agụụ dịkwa and esi otu a na-emi egbuo mmadụ ezuo oshi eme nke onye bụ na ife ama m ka o so ebuzie na ọkịta anụ a na-achọzi imego n'ọnwa na-agwụzi agwụ ka a bịa zubenie a na-ezubudi ọnọmụa bụ ife adị anụ nọ nke m nụkwara. So ọ dị possible, ọ dị possible. So ka anyị dị careful ife ọbụla anyị na-eme today, ka anyị dị careful ife ọbụla anyị na-akwadokwe n'ime, ka anyị dị careful. Ọ dị ezigbo mkpa na uche anyị dị ya, ọ dị ezigbo mkpa na uche anyị dị ya. So ife ọbụla ị na-eme uche gị dị ya. Alright, so m ga-aga obere break na cheta azụ ka m mepee phone line ka anyị kpaa anya bụ nkata dịka otu o si na-emetụta izu oshi na igbu mmadụ kịta maka ego. Izu oshi na igbu mmadụ kịta maka ego ụmụ nwoke na-eme ọ bụrụ ụmụ nwaanyị and sometimes I just fear for these girls. Ọ girlfriend m ọ boyfriend mmadụ na-ezunye bụ oshi, ọ nwa mmadụ na-ezunye bụ oshi, ọ di mmadụ na-ezunye bụ oshi na-egbu mmadụ, ọ di mmadụ ọ nwa mmadụ. Na-eje ka m pụta mgbe nna chetara azụ ka m bidokwa ebe anyị kwụsịrị. Ndewo.
The issue is I don't know which one is controlling which. Is this control? I want to do news. Right. See the, right? You know how it is. That's what I'm saying. Can I do news? Yes. I'm not hearing anything. Please, I don't know what this one. I want to do news. Right. You know, right? You know how it. That's what I'm saying. Can I do news? Yes. Ha! Enwere m afịa mpụgara ndị Kpotu FM na ije afịa kemgbe ahụ ahịa m a na-azụ. Ị ga-amasị m. Sonyelu n'ije afịa every Saturday by 9 o'clock a.m. Kapụnye gị n'ọkụ ọdọ gị touch ka isoro n'ife a na-eme. Is it not short? Why don't we use a business trip? Bayani does. Ejai Kwamba as the bed What is the? is the song, Abby. Is it about the song? It's not the song. I think. Are you still going to change the song? No, come and see it. Fine come for Lagos. I'm on a business trip. It's because of that business trip. I want us to get it. So it will correlate with the whole big idea. Okay, Mama Abby. Alright. Oh my god, guys. I'm tired. But you know how it is, right? You got to do the job cause the show doesn't stop. You got to do the job cause the show doesn't stop. The show goes on. The show goes on. On and on and on. No matter how tired, you got to be here for you. I kwesịrị ị na-ebe a maka unu. I don't know what is wrong with this tab. Tired. But what is wrong with this? Tired. But what is that one is hanging. It's always hanging. Not really. On a business trip.
Is the mouse right? This is not allowing me here. Can you close it? Okay. Yes, so ịtara ji ego na anyị Igbo chụbafe ọsọ ndị ọbụla si n'ala Igbo ama ndị mma. You are on your own. Esorokwa m unu. Adadị sure na Odenigbo family anyị esorokwa. Ọ bụrụ onye so gị. So ife ọbụla ị na-eme bụ ife ọjọọ, a na-achụbakwa gị ọsọ. Ada ọ chụọ gị, I'm telling you, oge ejide gị. Ọ bụ na ị bụ onye Nsụka, any dem now ka ị confirm all this thing because enwere a lot of other places kwa n'ala Igbo ọ ga-abụ ime alụ like this. Ime alụ like this anaghị achụgidekwe gị ọsọ, ada ọ ga-achụta gị. So ya ka o eji wee bụ na o rukwe na ala ose etue like this asụ gịnị onye ọbụla dị careful, wọchị onwe gị, cheki onwe gị ife afọ ị na-eme. Onye ọzọ nụ ya ọ dị gị ka ọ ga-adị mma, ya ọ ga-adị mma na ntị gị. Nwa na onwe gị na-eme ya emee gị ya, ị ga-alaiki ya. Otu ọbụla o si na-adị, anyị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ anya na chetego azụ na Odenigbo, ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ, emekọ nnọọ omume ka ndị si n'ofu afọ wee pụta, maka na ala Igbo anyị bụ nwanne. Onye ka o ji awa egwu a niile na-akpọrụ Igbo bụ ofu. Onye ọbụla si n'Igbo abụrụ ofu, just zebe onye ahụ ezi, gbaba ọsọ, kpọrọ nnọọ ọsọ. Ọ bụ na ihe igori, ọ bụ na ịchọ ichere ya achịrị na-agba, maka na anya bụ mmadụ adịrọ mma ịnọ na-agụ ọfa bụ na ana adịrọ mma. Ndewonu. So ga-emepe phone line kita anụ a kụ ngwa m biko nụ. At this point now, otu anụ a ife si ada kita, anyị ka nọ na July, anyị ababekwa August, and next week ka bụkwa July. Unfortunately, taa bụ eke, and otu a taa bụ eke, next week abụ July, fọrọ na ụzọ ka tere aka. So ọ dị oke ezigbote mkpa that na ibido n'oge tackle over this issue. Anyị ekwubugo the other day maka a girl chere ije gote ife ọ ga-eri. One man or one guy accostụọ ya wee sị ya, nne m na ịmakakwana from afar I was drinking, wee fụ gị decide ya ịhapụ mmanya m bịa chụgodi gị maka na ịbụ nwaanyị, irugo gị ife eji nwaanyị eme, ịtọrọ ụtọ n'anya.
ka ife ka ọsị ya na ọ chọrọ igote noodles ọ ga-esi o wee si oke ka ekwana ife ọ na-egolu noodles na chi ejigonu ka ife ọ na-eri esiri nri na-aba na kichin na-estres nwata nwaanyị wee sị wow oh nice man caring man gentleman n'ụdị ndị a na-achọ kịta onye adịghị like nwaanyị ịba kichin late little did she know that na gịnị mee na ọkwa ofufu ka ọ chi ifu mana otu Chukwu ga-esi wee mee ya nnọọ o wee realize onwe ya n'oge wee sị mba wee gbachacha tụfuo nọmba nyanwa ka m kpọrọ ya nwanne nnyaa wee sị ya how far with your one of a kind man ma abacha ndị sụrụ oyibo ọ sị m na ọ nụbekwa from him o so real na this man na bụ either kidnapping ma akpa ya ka a chee nalị wee sị ya na kidnapping ma akpa gị ka a chee nalị gị ana akara iri gị by now isonye na ndị anyị ga-ekwu maka ya taa asị ndị eme gịnị ndị evula akpa ha buru fon ma buru ATM buru emebi any other thing dịkwa important dị oke mkpa n'ime akpa gị eburu ya ịkọba akụkọ ọ bụrụ gịnị maka na ifili na ifu nwoke si na ọ dị caring na n'ịtọrọ ụtọ anyị ga-adị careful. I'm telling you one can never be too careful these days so ime ụdị nkwụcha ị chọrọ ike kee ya ọ bụrụ na ị chọrọ ike ya n'ukwu kee ya n'ukwu ọ bụrụ na ị chọrọ ike ya n'aka ike ya n'aka ọ bụrụ na ọ n'ikpere kebe ya nnọọ kee ya nkwụcha ọ dị very very important so at this point m ga-emepe phone line ka ịgwakene m ka ife a ga-eme in terms of oshia because nke bụ eziokwu na anyị ama na-ahapụ ịpụ n'ilo anyị ga na-apụ n'ilo steady anyị ga na-apụ n'ilo and cheta na o nwere topic yesterday omenala go n'otu o si wee dịrị nwaanyị iji aka ya return bride price because na nke nwoke ekweghị ịbịa were ya or the right thing of course egwu m ya na today due to na enwere m oke efe time adịrọzi ịbịa bịa ịmago continue pick course na m ga-eme ya n'ụbọchị nke taa ndị chọrọ ndị nwere ohere ndị chọrọ ndị need time ịbịa kwue taa nsogbu adị dị open ọ bụrụ na ịchọ ịcontribute maka ife weta n'ụbọchị nke taa bụ kedu ife a ga-eme ịke ọbụgodo oshi because ọ bụrụ nke kidnapping ụmụ nwaanyị adịghị anụ ife and especially ọ bụrụ na ịdị demanding nwoke ifu that na ọ ka na-atọ ụtọ na ọ ka na-akpakọta onwe ya ọnụ ịma na gị nwa na onwe gị na-achọ baby girl lifestyle onweghị ejikọ gị na onye na-enwere ego I keep saying this thing onwere ife jikọ gị na onye na-enwere ego ọ bụ na o jiri ego cut your coat according to his own size ọ bụrụ the size gị because isi ka ị cut ba coat na ị ga na-eyi Hollandis high target so if target ije gote because nọ ife akpị arụ ọ bụrụ na ọ sị gị nọ na buka ka ị ga na-eli nri mana bifo ime itie ya ị na-eri chekwa na mana restaurant mana ịmago cafes top my dear sister ị decide go na onye a ka ị chọrọ stop na pressures na ụmụ nwoke ọ dịrọ mma ife ọla isi na onye a na-elike ya genuinely ọrụ ife iji ego eme onye kwa gị fine onye rọ gị you should be working ekwuru m ya unu na-arụ no matter how small enwere ọrụ 30,000 enwere ọrụ 50,000 enwere ọrụ 100,000 inwe certificate ịdị lucky ị ga-achọta actually a number of jobs ị ga-arụnwu so biko anyị ga-adị careful because at the end of the day gị nwa bụ nwaanyị ọ bụla nwanne gị nwoke ka ị nọ na nwaanyị na pressure like this ama m na ịma ndị happy ọ bụla ọgụ abụ nwaanyị na-ege m ntị now ka a na-akọlụ si na o nwere nwaanyị nọ somewhere na-amarọ ka nwanne gị nwoke si wee kpaka ego na-amarọ ka si wee taa afọ wee donye na-pressure your brother you will not like it in fact at that moment ị ga-asịwa your brother na-ahapụkwa the girl o na-ahapụkwa that girl so why is it that na the same thing anyị na-epreach ndị ọzọ na ya ama mmenwu ya ịfụzi onye ọzọ ịchọ iji bill wee pigbuo nwoke mmadụ so kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347 nke ochie a na-ezu mmadụ na-aga n'ụzọ anala akpa mmadụ na ọ na-abịa ezula oshi kedu ife anyị ga-eme ya n'ụbọchị nke taa ọ dị very important ka anyị malụ ebe anyị si abanye bụ okwu hello good evening ka ime
Nọnyelụ m, Chukwu nọnyelụ m nnọọ. Daalụ, gaa n'iru. Daalụ sọ. Mm. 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 That the mm. Na-aga n'iru na anụ ị na-ekwu. Mm. Mm. Mhm. Mm. Daalụ sọ. All right. And yes, ejidekwana ha, it will serve as an underlining warning for ndị ọzọ bụ na ha na-enwe ịmago echewege, but the issue bụ na ndị nke a sef ọ nwere ihe ime ha ka onye ọ na-aga na-asị na ọ bụrụ chi ya, na ọ bụrụ faith ya, na ọ bụrụ nyanwa, na ọ bụrụ mbọsị everyday ga-abụkata nke onye oshi, wanda ọ ga-abụ nke dị una oha. Hello, good evening, ka ime si afọ gị na ebe isi akpọ m? Anwụ anwụ nnọọ. Ya brother, daalụ. Hmm.
Hmm. Yeah. Daalụ sọ. Daalụ. And of course, tantalizing jisie ike ka anyị nụ olu gị na anyị chọrọ ịnụ olu gị. O, nwoke ọma dị mma. Nwoke ọma dị mma. Daalụ sọ. Daalụ. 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 07060485853 ma kpọọ na 09155708347 ma join na amụ live na Vote Odenigbo. Vote Odenigbo. Ịtaịpụ na alụ Vote Odenigbo na YouTube search space odubata gị n'ime YouTube. Ị ga-afụ ring na-acha red. Tap on live. Hello. Ndewo. Ka afa gị na-ebe isi akpọ m? Nnọọ. Nnọọ amamihe. Amen. Hmm. Daalụ. Amen. Daalụ. Now 07060485853. Hello. Good evening. Kekime. Good evening. Oh no. Afa gị na-ebe isi akpọ m? Fine glow. Fine glow nnọọ. Gaa n'ihu. Okwu ga-amụpụtara mbeka ihe bụ na ofu enyi nwoke kọrọ na platfọm anyị taa. Anyị kwuru okwu sekuriti and o doro anya na ihe na-ekwurịta bụ much security. As individuals, we may not be careful enough. Na ọ bụrụ na gọọmenti a etinyekwu aka ọfụma, o nwere ike iwedu ụlọ. Ọ bụrụ na ndị nche anyị niile, polisi na ndị otu ya nọ n'obodo etinye aka ịnụ. Bikọs kemgbe ndị Anambra steeti kpọrọ m onye ukwu ma onye nta tinye na sekuriti were chọọ ndị arụrụ anụ nọ n'obodo ha ọsọ. Ụfọdụ n'ime ha batara Enugu, ụfọdụ gbaga Imo, ụfọdụ gbaga Abia steeti. Wee mee ori na-ebichi and onye mụ na ya na-ekwu okwu bụ na around 8 to 9 nke ka na Enugu na-adịzikwa anya but everybody is rushing home na ori a na-ezizi. M na-ekwuru ndị aka akpa ekwenụ maka ndị jikwa n'ebe gịnị ọ ga-azọ ụmụ ọkpọrọ gị egbe. So I'm using this opportunity na ayọ gọọmenti anyị ha mere na ha na-eme n'ihe ndị ọzọ mana obodo a
Hmm. Ndewo. Ndewo, daalụ. Ama m ihe ji echezi ọ na-ama ama aka akpata. Ama m ihe mee m ji eme gịnị? M ji echezọ that na-ama ama aka akpa. I don't know why, but ọ ka m wee chezọ ka high BP ya pime because ncheti ọ na-amapụ obi dị ya mmadụ enwe heart attack. Hello. Ndị mma, good evening. Ka ime? No. Oh, daalụ sọ. Daalụ. Amen. Biko ka afọ gị n'ebe isi akpa anyị. Honorable from Topland. No. Hmm. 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 Uh-uh. Hmm. Iwepụta n'ụdị ego Hmm. Right. Hmm. Hey. Hmm.
ghara ịbịa. Daalụ sọ honorable. Oh, bye bye. Eziokwu, o nwere ka ọ dị 8 na-akụ 9 ụzọ dịzi dry. Ị na-awọndazi sizi how ka ezi ka o si mee nke na-emezi. Eh? O nwere one man nọ na Njamanze street, ọ na-ele fon, ọ ka mepe anọ m na ezuru ya oshi. This man na-anọgide 10 11 ịghọtago m. Uche na Enugu dị mma onye ma. Ozozo ezughị oshi before 8 ọ kpọchikọlugo shop ya. Onwezie ndị ihe ọ na-ele na onwe ndị o jizi n'onu. Otu aka because ndị mmadụ decide na ha ma dị contented. Hello? Oh, ị na-chetala azụ. Definitely. Ama m, ama m. My brother. My brother. Hey, eziokwu the first 3 hours mkpu ka m nọ na-eti. Mm. Daalụ, daalụ, daalụ no. Achịzina m ndo dị anyị ka mmalụ nke nna ya ya. Ụlọ asịna m ndo dị anyị na ya bụ ife na ọ fịakwala arụ, ọ fere aka, ana amarọ ka a ya esi wee mịa. Mana afụrọ ka eme ka afụ. So ife nwere ọgwụgwọ bụ ọya, bụ ọnwụ, sorry. So ife nwere ọgwụgwọ bụ ọnwụ. Every other thing with solution. So based on base na ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Anyị na-ekwu maka oshi dị kịta dị two. I noticed me within 2 days. Anụgo m like 4 incidents. Adịa nke m nọ nwanne nya ọ bụrụ gịnị 5. So amara ma ya nọrọ Ember Month, ọ bụrụ Ember Month ka a na-asị na ndị mmadụ na-ezu ochi ka atụkọta ego a eji wee go rice a eji wee na village ma ife a eke ndị ma ọ na girlfriend na-edemand. Anyị ka nọ na July and trust me, o nwere ka June na July dị June na July dị dry. Yes, June na July dị dry. And ebe fia ị na-awa onwe ị na-awa ada na ị na-awa ada na ị na-awa ada na ị na-awa ada. Fe mmadụ ya gị na-eme tọ. Anyị ga-adị careful o, ka anyị dị contented. Because ya bụ ife ihe ezukịta wanda aka akpala ịjụwazi onwe gị kedu ibe imere ka ebe imere onwe gị. Mgbe ahụ tutu na onwe ka spirit si wee sị gị apụkwa na apụta ife ịchọ eme emekwana ya na o nwekwa ka ọ dị. Mana ị asịgodu spirit nke a cherugodu na ụdị ife emerụbeghị m a ma emekwa ya. Sometimes spirit ngwa m okwu mee gịnị ya kpọchapụ ya nkịtị ya na ọkọba ka ọ na-akọ ọkọbago ka uche ya. Hey, so ọ dị very important ige your spirit ntị ya. Secondly, kwụsị na oshi, kwụsị na igbu mmadụ, kwụsị na ịtọ mmadụ, whether na i kidnap to kill, i kidnap for ransom, to kidnap to gịnị to traffic. Kidnapping bụ kidnapping na enweta gị aka kpala afa gị bụ sorry. So kpọọ m na 07060485853 and meanwhile ka m na-eche kọọlụ unu ka anyị dekpọ ije enu na anachita azụ. Stanley nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazụ. Ndewo. Ije enu
onye nwere akwa na-akwa ma ndị na-anwụ anwụlị na-anwụlị ije enu ma ndị na-akwa na-akwa na ndị na-anwụlị na-anwụlị n'ọbara ụwa na-enwegharị ka ọ ga-adịrị mmechi
Sometimes when I officiate in the men's game, some coaches will be like, "Who is this girl? Who is this small girl that?" Sometimes when I officiate in the men's game, some coaches will be like, "Who is this girl? Who is this small girl that is officiating?" Anachetoka mazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ ndeje daalụ sọ. Yes, so ọnụ ụwa anyị nidiri ị na-anụ ibe anyị okwu ka anyị nwee ike bi ogologo ndụ nwekwa na-arụ isi ike, maka na the truth is that otu ọbụla anyị si emekwanụ n'ụwa ọ ga na-arụ ọfọ nọs isoro ụwa n'ike anyị na-ege anya na-arụ anyị ga-anwa niile eso ụwa n'ike. Yes, anyị nekwana gị anya ọ bụ na ọ dịrọ one iko gị ga-eju ịnya bụ ife niile ị na-eme agba n'anwụ. So why don't you slow and steady ibi ogologo ndụ reap the fruit of your slow and steady. Ị na-ezuzu ezumike nka ị dị happy, why not? Ka ị mere ị ga-eji na-analụ mmadụ ihe ya n'ike, kedu ife mere ị ga na-eji na-egbu mmadụ maka ihe nke ụwa? O nwere onye na-agwa m kịta that na one of these boys fa na-apịkwa ihe o,
ọ n'obodo oyibo chitez na US cause dị ka na amaghịzi m obodo oyibo bi ya but ụmụaka nwekọtara ego to the point na ha nwere ụlọ na skyscraper na skyscraper so ha na-apaki moto na skyscraper ka ọ gịnị ka ọ na-abịa amarọ m ife na ọ ṅụrụ mmanya ka ọ na aghọtara m ama m na ọ majik ka aghọtara m ka dịsị mana ihe a nọzi bụ na moto o buru moto ya o nwere accident from skyscraper ya o si n'elu skyscraper wee datuo ana otu a ka o si nwụọ otu a ka onye a si wee nwụọ just like that so kedu ife ọ ga-benefit gị now that na iji ego but you did not ya na agwaghị a young person because of course onye kago nka dị old ama nna akpa ụdị agwa so kedu the essence kedu the reason why ị ga-eji ga-enyocha the whole world mana ịma nnọzi ime gịnị irip the whole world again ọka mma otu ahụ ka mma tumi ọka akwa mma o except na ị na-achọ ịkọwata that n'ife iji maka ya na-akpanye bụ ego bụ ụmụnne you dey like good things of life you like the good living kenekọ ya wowo fancha na elikere ehe obiko okwe m n'edi anyị ga-adị careful very careful with our lifestyle ihe anyị decide iji onwe anyị wee mee ọ dị very important ịhapụ ịbụ onye na-regret your actions later but unfortunately mgbe ihe regret enwe ike ọ bụzi ya na grave mgbe ahụ ọ dịrị gị late mana ọma mbụ our portion so kpọọ m na 07060485853 fine glows cannot government put security in place yes Abia State mee ya Abia State bịa na each community enweghị appoint ya security head by the governor ọbụrụkwa ndị street adị ma ife ọbụla aka gọvanọ danyere ọ ya agbagote so anyị nwanọkwa n'Enugu na-eme expect the governor imekwa like that hello good evening ka ime Ifunanya ka ebe isi akpọ m na ọganiru yeah sorry ike gwụ ike gwụ daalụ daalụ sọ my dear ọ na jụkwa m ekwesịkwa ịjụ ọ na họteelụ ka a ya anọzi wee mee ihe nwa na-achị ime ọ na họteelụ ka a ya eji wee like aghọtara m mụ aghọta akwa ọkwa ya mekwalụ nji wee na-ajụ bikos ị ga-anọ na ị na-eme ihe nwoke ewere gị mezie ihe ewere gị mejuo akpa hello good evening kekwan afọ gị na ebe isi akpọ m Christian from Maryland no so daalụ gaa n'iru Make restaurant-style pasta at home with Admi Pasta Made. Cook. Mix. Done. Admi Pasta Made. daalụ ikwulu ọfụma daalụ sọ ya gazielu gị tu
and of course o nwere onye ọ ga-abụ na even ndị a na-ezu ihe ka anwa zuru ifefe ebe a na ka efu o nwere onye ga-anụ ihe. I'm telling you, maka ịma na ogbu mma adịghị ekwe ka mma gaa ya n'azụ. Ndị a nafe ezu oshi na up and down ka anwa ya ka abịa ịbụ nnọọ na ha bịara iri mmadụ elizie ha, ị ga-afụ ama nkwe mmadụ iri ihe. So emee ha anya ha ama like ọ bụ na ọha ama like but of course maka ihe ọjọọ si adị. Hello. All right, 0706 048 5853. My phone is 0915 570 8347. Hello. Kekime. Uruchioma. Yes, we thank God. Oh, daalụ. Hmm. Hi. Onye nwe farm. Ka achọba onye nwe farm nụ. Hi. Oyi mba DJ Olimbo oyi akpọchie m azụ ka anyị gaa aka. I understand na obodo siri ike o, and ifugoni ya nwaanyị nwoke nwe nwaanyị dị ime nọ n'ụlọ ka ihe mere ọma nji zuo oshi ị ga-adịrọ. Ndị na-arụ ọrụ na-complain, ndị adị arụ ọrụ ha efe nyerọ. Ayi, wow. Hello, good evening. Ndị mma, ka afọ gị na ebe isi akpọ m. Emeka nnọọ gaa n'iru. Daalụ. Hmm. Uh-uh. Uh-uh. Hey. M na-anụ ihe ị na-ekwu. Hmm. Uh-uh. Ndị a nwere sekuriti. Anyị ajụkwa ha bikos ndị a na-esochekwe ọ ha ka a na-ayị. Hmm.
mana unu nwere security ka unu enwere security at all. Hmm. Hmm. Wow. Ndonu. Well, na wow. Ịma na ihe m ji etiri mkpu bụ na one, ekwesịrị noise na-eme ghọta a na-ezu oshi ụdị oshi abụrụ oshi a na-ezu quietly nwere a ga-anụ. Then secondly, ọ ga-etake for time. Kedu ihe mere na security round ha echekwana ka ha na-eje round and all that. Zuo more than one shop. Zuo to the point na onwe nke ezu empty, no something is wrong somewhere. Onwe ife na-emenụ na-ebe adọ n'ime ụlọ ka ọ na-ebe. Hello. Oh, thank God. Oh, gaa n'ihu. Hmm. Hmm. Chai. Hmm. Mhm. Hmm. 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 Daalụ sọ. Daalụ. Oh. Ah yes, DJ Olimbo ga-abụ my last caller for today. Na-asị unu daalụ ka unu si wee tinye ọnụ n'okwu a. Echi ga-abụ ụbọchị ọzọ anyị ga-emepekwa phone line. Ọkpụkpa nkata. But unfortunately, echi bụ Saturday. Alright, so unu ga-anọ n'ije afịa echi niile.
ka anyị nwee ike kpaa nkata ka ụmụ nwanne. Yes, I just feel that at this point government kwesịrị itinye aka because obviously anyị ama trust nwụzikwa ndị security because ịma ngwa m kịta na security a nọrọ ndị kampụ ezuofu oshi ahụ oshi take more than 30 minutes ma ihe ọ bụ ịkpa ka shop buo ihe buo bịaresịa buo ihe niile dị ebe ahụ. So ọ dị very important that n'ife ọbụla anyị na-eme na anyị kpachara anya anyị kee nkwụcha at the end